Anụrụ m di mgbe m dị 19 years old. So mụ na di m wee bili. Mụ na ya na-abọbi, this man ọfụ m n'anya, mụ nwa fụkwa ya n'anya. So anyị na-achọ nwa anyị afro. Anyị wee chọgide nwa ka m dị 25 years old maka na from 19 years old wee luo 25 ebelieve m na ọ bụrụ na a na-achọ nwa afro nwa nọọ nwaanyị ka ọ bụ fault ya kwa ya tago. So ọkwana ya ka m dị 25 years old ndị mmadụ wee bido wee gwaba m sị m na ọ bụrụ nwaanyị ka ọ na-esi n'aka sọsọ na mụ na di m jee ụlọọgwụ ma hapụzila na-achọ nwa sọsọ ma kwa ya tago. So m wee chebe ihe nke a chesie wee si oke wee si di m oke ka anyị jee ụlọọgwụ together because I've been going alone na-ata afụfụ na-aṅụ nta na-aṅụ nke nwerife m elibe. So kwanya this man ajụ o nwele aka nne ya ọnyacha wele aka ekpe ya ọnyacha. Agbara m ife m ga-eme ngwa ndị befa wele aka nne ya ọnya still no way. Ngwa ndị friends ya no way. Ka a na-ekwe anyị nọzi 8 years nọgide nna m menye invite ọbịa nna m ya ọbịa si ya biko ya jeke n'ụlọ ọgwụ ọjụ si na ya mala onwe na ya ma nje ụlọ ọgwụ ya jikwetụba nwaanyị ime mgbe ya na-eto okolobịa ha jikwa mee nke a. Nna the girl wee sị ya na ọ bụrụ na ọ tụba nwaanyị ime mgbe ọ na-eme okolobịa ya jee ka ọ kpọta nwa afọ. Ọ sị na ndị niile ya tụbara ime na ha wepụsiri ya na adụshọn o siri ya n'aka. This girl sị m a na-ekwe ọkụlọkụkwa 10 years o ya wee sị mba na ya ma nnọzi ya wee je wee gwa ndị befa gwasa ndị befa wee si oke na ọ try go ya na taba ya wee gwa die na ya chọrọzi ebe ọ si na ọ ma nje ụlọ ọgwụ. Die wee si ya na o nwere right ịhapụ ya na before hapụ ya na ọ ga-akwụ ya ihe niile ya spend n'isi ya wee si ya na ọ bụrụ etu afọ ka esi agbasa di na nwunye na ya atakwugo afụfụ na marriage a di ejo ya wee wepụ okwu court ha wee kpebe o. So kwana a na-ekpe maka na ihe a ji bụ customary court. So ndị a wee sị ya na ọ ga-akwụ ya na a ga-enye 50,000 o mee n'isi na ya kwesịrị ime ihe a ịkwụghachi ụgwọ ndị ọzọ. Mana mgbe ya na di ebi na di enwe moto na-atọ ịmago olunu na papa ya abụrụ agadi nwoke nke otu afọ. So na di na-atọ ụtọ rinne ya wee si di ka ebulu moto one of the moto bunye nne ya. Di ya kwalụ wee bulu nke ochie wee bunye nne ya ka o wee na ịmago onu na-egbogo na-egbede. Ọ sị bụ nne ọkwa ndị court wee sị na ya ga-ebunye moto afọ nye 50k o mee n'isi. Di ya wee jụ sị na ya ga-ebunye moto afọ nye 50k ya mee n'isi then nyekwe 400k bụ ihe ndị ọzọ ya spend ka a na-eme gị ọkwa ya tago. So court gwa ihe ọ ga-eme ọjụ o ekpe nye n'enukpe n'ala ọjụ ọkwana ya. So ndị mmadụ wee kpabali ya sị anya weji eto high court ya wee weji eto high court and mgbe o ji jebezie na high court na ya ga-ego lọya ya wee go lọya di ego wee bido wee kpebe. So n'ụlọ ya afọ ya goziri bụ ife gwara ya na o kwesịrị itinye suffering and ihe anọnwa ya all the time o waste chalia yọta kịta anọnwa emotional and other tortures. So ya wee kwalụ wee luzie na high court tinye na ọ ga-akwụ ụgwọ for wasting her time since na ọ jụrụ na ọ ma nje ụlọ ọgwụ. Ebe kpekpesi court wee sị oke na ya ga-enye 50k bunye moto nne ya na ihe o ji si na ya ga-ebuchighete di moto bụ na ọnya nwa bụ ihe bụ olu di moto bunye nne ya. Ịghọta kịta na di ya nyere nne ya ka ga-asị na gift na ọ bụrụ na o nyere enye doka gift na ya ka ebuchighe di moto but na nsogbu adọrọ. So ha wee sị na ya ga-ebunye di moto nyekwa ya 50k. So that pain and suffering ya tinyezin court wee sị na ọ ga-enye nyanwa 2m. Ọ sị m nne na mgbe ya na-agwa anyị ha na ya nọbe nne ya wele eje all these things o na afụla enyi nwoke ya na ya na-agbọkwụrụ before ya wee nụba dị fa na-abọ wee bido tọbakwa afọ ka ha na-atọzi wee sebe ibongi from there ya dị ime ụna afọ nọ n'aka dị ka all these things si o. So due to na ịmago n'ihe dị na court come today come tomorrow na o tele aka before ekpesie ikpe na afọ ime ya pụta agụ ya ife ya ị ga-ama na ya dị ime. Di ya wee mara na ya dị ime ekpesie di ya kwelụ sị na ya ga-akwụ ya dị 2m
si bunye moto si nyeze enyi gị ama n'isi ka ajebeziela onwe ya. Ọ bụ ịghọtago? Ọ sị m nne na ka ekpesiela ihe a after 2 weeks diela ndị ahụ wee bịa yọbịa si anya biko ya bụrụ dị afọ ime ka ọ nata waka afa na abọnọba di na nwunye na ekwetego na ihe niile sie n'aka na mgbe nwoke ọzọ ji wetuba ime na ekwelugo ya gwesịa na ọ bụrụ nke na ikwetego maka na ịma ala maka na mgbe a na-ekpe ikpe ka jọji si ya ma ọ ga-eje test ka kọt zijie o wee sị mba na ya ga-akwụ ihe niile asị anya kwụọ ọkwa ifu gị ọ sị ma na ihe a ji wepụta eziokwu ebe a bụ na ọ sị m nne na eziokwu na since afọ ya na di ebi na omekwe ajọ ife o nọọ jee ụlọ ọgwụ bụ ihe na-esele ha nọ ya ka a ji wee sị na ọ maara kịta anụwa ọ bịazi na-ayọ ya ka abụkwelu dị afọ ime nata ka a bịa mekwa egi egen ka fa na-abọnụba di na nwunye. Ọ sị m nne na ihe anwụ niile ya na ya na-agbọbi na die na-eme ndị frens a na ụmụnne ka fa believe n'ọnya nwa ka o si n'aka na ọ bụrụ na ya bụla afọ ime echighị azụ na ekpuchizie die ọ bụla eziokwu n'ọnya nwa ka o si n'aka. Besides na enyi nwoke afọ nke tụbalịa ime na nwaanyị ịghọtago nwunye mụọlịa ụmụ nwaanyị na-abụ ya na ya na-abụsi okwu ha wee gbasaa andada ga ịtụbala ime na ayọkwa ya sị anya bịa ka anọbazi anya ebe atụbagolie ime. Ọ sị m nne na-ịgbago na nwoke ya na nwunye esele okwu na ọwọntịn ga na-eselefa na ogwe ka asị afụta ha na ya mụrụ ife a ga-eme ya wesị ka ya wepụta ebe a kedu ife ọdụ unu ka ọnya mee ọnya ji ekwelu di nke gbasagolie maka na kịta na okwetego na ya bụrụ nwoke ka abụla afọ ime enunwa napụzielie ka ọ bụrụ ya nwa mụlụ dị nwa ịghọtago ebe ịnya mụsịa nke ịnya pụkwa n'ezi mụbazi ahụ na dịmanụ jikwa ego na omeri ajọ ife nọ na fa agbasago mana ọ sị ya na ya chọrọ ịma ya gwaghalụ nọọ na ịmagonu nwoke ga-abụrịrị nwoke na ọkwanụ igo na-ayọsi ike na-ayọsisi ebuchietezikwana ma moto ka onye jụ ka ejebela onwe ya ka o doo ndị mmadụ anya na ọdịsman bụ onye bụ nsogbu ka anụ dị ọzọ wee pụrụvu onwe ya n'ọnwa anya ka abụ afọ ịghọtago. Ike gwụkwalụ ike gwụrụ honestly yes aghọtara m ebe ọ na-eje she want to prove a point and die chọkwanụ ka hide the part side so amụrụ m ihe m ga-ekwu actually but onwe ihe ị chọrọ ịtụnye daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.